Igbo bụ Igbo, mma mma nụ, makakwanụ, mụọnụ, zụanụ. Ya dịrị onye ihu mma, ya dịkwara onye azụ mma. Nnọọnụ n'ilu Igbo nke taa. Ọ bụ nwa unu nwoke Nnaọma Isaac Osu na-achịkọba ya. N'ilu Igbo nke taa, agaje m ịkọwa ilu naabọ. Nke mbụ na-asị, ọ gbara nkịtị kwere ekwe. Ọ gbara nkịtị kwere ekwe. Gịnị ka ilu a na-akọwa? Ilu a na-akọwa na ọ dị mkpa ka onye ọbụla kwuo uche ya mgbe oge dị. Eleghị anya o nwere izu a na-atụ, e wee nye ohere ka onye ukwu na onye nta tụnye ụtụ uche na ya bụ okwu. E wee megide megide mesịa, ọ bụrụ na o nwere otu onye nwere ihe o kwesịrị ikwu mana o kwughị ya, wee rue ka a chọrọ ikuli wee laa, o kulite sị na ekweziri ihe e kwuru. Ele anya ihe o ji wee gba nkịtị bụ ụjọ o mekwu asị na ya kwuru maọbụ na ya sịkwara. O wee gba nkịtị, emegide nzukọ mechasịa wee tụọ izu ihe a ga-eme. O lee anya, ọ dị ya ka izu ahụ na ihe e kwuru megidere ya, o wee chọọ ka o nupụ isi na ya. Igbo na-asị na ọ gbara nkịtị kwere ekwe, n'ihi na ohere dịrị ya mgbe ọ gara ekwu ihe bụ uche ya. Ele anya sị na o kwuru okwu, a gara enwe ike gbanwee izu ahụ a tụrụ, ma n'ihi na ọ gbara nkịtị, Igbo kwuru sị na ihe ọbụla e kwuru na o so ya. Ilu nke ọzọ na-asị, agbawọ dike izu gbagharịa ya. A na-ekwukwa n'ụzọ dị iche sị, agbawọ dike izu agba ya mgbakwa. Ihe ọ pụtara bụ na dike nwere ihe o jiri bụrụ dike. Ọ bụrụ na a na-atụ izu eji maa atụ ihe banyere ọgụ maọbụ agha, agaghị akọ akụkọ agha ma ọ bụrụ na dike anọghị ya, n'ihi na dike abụghị dike n'ọnụ, ọ bụ ihe o mere, ike ọ kpara ka o ji zaa dike. Eleghị anya ọ bụghị sọsọ n'ihe banyere ọgụ, ihe dị ka ịkọ ji, o nwere ndị eji ji wee mara. Ị gaghị akọ akụkọ banyere ka esi akọ ji kọta ya ọfụma ma ọ bụrụ na i bughị ụzọ kpọtụ aha di ji ma ọ bụ ọkaramara banyere ji. I wee na-ekwu sị na atụwa izu na onye ahụ ejiri ihe dị otu ahụ na-ekwu okwu ya wee mara dị mkpa ka a kpọọ ya wee nụ otu uche nke ya ka e wee nweta ihe a chọrọ. Ya ka o ji dị mkpa na onye chọrọ ibili jee mee ihe ma ọ gaa ụzọ ọ na-amaghị nke ọma, ya buru ụzọ chọọ ndị maara ụzọ nke ọma, jụọ ha ase, jụọ ha otu uche na ntụziaka ka i wee nwee ike gbaghara ngaramara n'ikpeazụ. Ya ka Igbo ji wee na-asị, agbawọ dike izu agbagharịa ya. Ị ga-achọ onye ihe doro anya, jụọ ya ese tupu ị gawa ụzọ ị na-amachaghị nke ọma. Otu a ka ha m n'ọnụ n'ilu Igbo nke taa. Ọ bụ nwanne unu nwoke Nnaọma Isaac Osu na-asị unu ka emesịa. Ụbọchị ọzọ m ga-akọwakwa ilu naabọ dị mkpa. Ndị a bụ ahụ dimkpa ahụ ogwogwo imi ya. Nke abụọ na-asị ngwugwu a ga-atọ atọ adịghị emughe ya emughe. Ọ dị oge ọzọ. Daalụ.